Abu Oribili. I'm going to go to the Oribili. You are Madam Oribili Soko. I want to go my 8th grade. I know Bebe Tata. All right, Nando na Bebe Tata. Akamanato Nando. Na Nkangwa Bete Baba going to go far. The history of Babagona now. Yeah, Bete Baba going to the history of Babagona now. Iwana to kandina do mata bu munna ino nuzo. Kama na nga punu no na mewu e. Na wanga yebala ka ka besike ka. Arozo ka arozo ka. Our 8th grade will Omemma 8th grade. Alright. What position are you going to 8th grade? Position I'm a member, I remember 8th grade. Okay. Alright. Can you work with Nando? Nando. Now, even when it's boy, like I need. Even when I can have the line, I'm talking to you. You don't have anywhere I can have that. One more, you have no baby. Another Madoka. Also, never could have some Madoka and Kaduna, Wakaba Kaduna. If they were about the one of Madame, but it's how many guys have to get Good evening. Anukwu, Anukwu. As a Jango, the youngest masquerade in the Cape as well. December. Once in a year, I was there. Yabuna, Belu, no Yabuna, and don't know, and then all I go to the Kalabaza. Now you have one day, no, Nabawampa. And I believe Anukwu, if I get you one on a collector when I'm one with it, Lady Lily, I like Polyana. I must have been an answer. I want to do my 8th grade. I come on now. I want to see you at 2023.
ebumnobi m bụ na ibe a na-emesa na-atọ m ụtọ onye ọbụla bụ onye omemma onye ọbụla bụ onye na ndọ naanị ụmụ akwụkwọ ọ ya adịla onye ọbụla mma gị nwekwa ya bịarịkwa ọ ya adịkwuru gị mma na ndọ ndị nọ n'ezi ndị nọ n'ụlọ ọ ya adịla onye ọbụla mma ibe ọbụla bụ ihe ọbụla chọrọ bido taa anyị wagaba anyị ahụ ibe dị mma Igwe agụbilo. Igwe agụbilo. Kedu ka a na-etu gị? Ka e pozishọn gị na age grade a? Onye nlekọta na Agbam bụ chief Chunwike Agbam na-amagbe aka m na-atọ na ndụ Omemma ejiri aka m na-atọ na ndụ Kedu unu megoro na ndụ? mana anyị ka na-ebido mana n'iru na aka emere ka anyị aka nke anyị bidoro nnọọ since anyị bidoro ejere anyị n'ọgba abụ anyị mepụtago otu ibe wụzito ibe anyị na-eme ka ndị ọzọ na-akwara anyị na-eme ma mmepe obodo ma mme olili ọbụla anyị na-eri anyị na-eme obodo na-ekpo ọkụ Kedu ebumnobi ebata na age grade a? ihe ebumnobi ebata Omemma ejiri egbe ka mme aka m na-atọ obodo anyị mkpọ aka m na-atọ obodo anyị dị mma ibe dị mma na-eme aka m na-atọ ka anyị mepe obodo anyị Kedu inwe ike ịgwa na ndị na-adụ ka ọrụ na ebe a na-agba nke arụ ahụ? oke ebe nwere gwa ndị Nando bụ na ebe a na-agbapụrụ oli arụsị ka ọ bụrụ oli ndị Nando na-elekọta ọnụ ka ọ bụ so onye ọbụla agbadi ya ka anyị mebe anyị na-eme ọ na-aga o nwere ọjọọ ọjọọ dị n'ibia mmepe obodo ka ọ bụ Kedu ka a na-etu gị? ọmụ bụ ọnụnọyi Nando ọnụnọyi Nando